Christ, ekenekwa m unu. So every agent of the devil niile nọ n'isi eze nwaanyị apụtara nkịta wee vibrate we. Enwere some of the mistakes we Christians na-eme. Okwu baa n'okwu gbasara Christian na Christian, eze nwaanyị wepụ ọnụ ya na ya. Amakwara m nke bụ na ọ bụrụ na this eze nwaanyị kịta na-abịa ekwuela Ebuka Obi, ndị adoration ya pụtasị na-akwụ ọnụ ya ụgwọ that na Ebuka Obi egobie na eze nwaanyị ka ọ wee bịa na-akpali Fada Mbaka. Do you know who Fada Mbaka is? Do you know this? Do you know that? And they forget that na n'ụwa anụ nwaanyị nọ n'ime ya, o nwere onye ya eji eluigwe today. Chukwu na-ajụ gị ka chọọchị belong. Many of us Christians forget how powerful God is, only paying attention to how powerful our man of God is. That is our problem now. This eze nwaanyị abịago bịa whitewash chaa Fada ọkụ na-ere ere just because na o jere na nke Ebuka Obi wee sị Ebuka Obi nyakpọ Fada Mbaka na phone over nekwa nekwa ihe ekwu maka mmiri. Now ejuzi onwe gị, ọ na-ekwuru okwu mmiri ahụ before? Ọ sị gịnị? Mmadụ hold this person gịnị by their words. Hold this person by their words. It's as simple as ABCD. Na mmadụ si oke na nka ịkwa ya ime ihe a, na ọ bụrụ na agwara m oke nna e werezie afọ na kpọọ onye a si ya nna e nekwa ihe dị otu a, nekwa ihe dị a, mezie datin ahụ si n'ịka ya ime, na ọ bụrụ na na-agwa gị, agwagara m gị mezie ya. This time around, eze nwaanyị agolo the matter n'isi. Afụkwanụ nke bụ eziokwu si kwue, eze nwaanyị a kwesị iwepụ ọnụ. If truly na ịbụ a Christian, gwa this eze nwaanyị si wepụ ọnụ n'ihe gbasara Christian na Christian, because ọ naanị ụlọ, she is never a Christian to start with. Kedu nke bụ na ịbịazi chi o mepekwa ụlọ si na Ebuka Obi ji Christ ji anointing Fada Mbaka arụ ọbụ the church, that na Ebuka Obi ji anointing Fada Mbaka arụ ọbụ the church? Ekwugo m ihe a severally, si gosi na anyị Zion Adoration Ministry Lagos branch mgbe Ebuka Obi na-coordinate ya. I believe 10 years ago videos dị. I believe 15 years ago videos dị. Why can't you bring out, go to your archives, bring out videos or bring out ihe a sị na mgbe Adoration Ministry na-hold so so and so place, na mgbe Ebuka Obi na na condole na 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 head the place, ka e wee kwe na-ekwu and egosi ya sị anyị na Adoration enwebu Lagos branch before? Because growing up and my for Adoration ka synagogue, Adoration only has one place, which is Enugu, and the synagogue only has one place, which is TB Joshua Church. Ah, enwero any other branch enwe in anywhere. That was how it was raised. That was how I was, no, I was seeing those things growing up. Mana ekwolo eze nwanyị na-akpali another reverend father because no chọrọ glorify your own reverend father, ịgbaka aka ọnụ si na-asị ya ride on. Woe unto you. Woe unto you, that person whom the Son of Man will be crucified or will be sold from. This is also going back to you. Woe unto you, that man, that woman that call yourself a Christian. You now watch eze nwanyị and I watch another reverend father just because no don't glorify your own. Ana m ajụ, ajụgo m this thing severally, kedu interest this eze nwanyị nwee towards ebe adoration dị? Why is she so much desperate in Adoration Ministry? Ọ chọrọ repent gaba ụka, she is free to repent gaba ụka, gaba adoration. Mana in as much as he still practices witchcraft and the eze nwanyị ship anụnwa na-eme, she is darkness and we are light. So light and darkness has nothing in common. Ya jee jee zuo ike. Truth be told, ya jee zuo ike. She should remove the name of Mbaka, Adoration Ministry, Ebuka Obi, Fada Okunerere from her mouth because she doesn't belong there. She doesn't belong there. N'ihi na as much as na asị m na eziokwu ka ọ na-ekwu, ee, maka na ọ na-ekwele fada gị, maka na ọ na-ekwele, ee, she's saying the truth, she's doing this, she's saying that. Malụkwa ama that the truth which you know will be the one to set you free, not the one that you don't know. Yotago, in as much as she says everything that I don't agree with, no matter what she says, I do not agree with it. So because na Ebuka Obi na-atorment their kingdom, ọ bụrụ Ebuka Obi awụrụ ha, awụrụ ha their ultimate priority. Mgbe ọbụla Ebuka Obi this ọsọsọ Ebuka Obi, the only man of God enwe o nwezi ọdị, every other reverend father not into prophetic. Why can't she face them? Why can't she face them? Inwe interest ebe adoration m nọ, pụta gwa esi anyị ike nekwa interest gị na-eme ihe a. And anybody bụ adoration na support this eze nwaanyị, you are not a Christian to start with. Ekwugo m ya, remove the fact that unu na-asị how powerful our man of God is and start following how powerful our God is. Because during the time of TB Joshua, Pastor Chris Oyakhilome was almost crucified for visiting TB Joshua. The videos are there online. Go and search for it. Mgbe Pastor Chris Oyakhilome be visited TB Joshua, kịta onwezi ka esi wee fụ onye adoration na Zion Ministry, ee, ndị fada ebulu nke a bulu nke ọzọ. Mana na ihe na-agagharị today na our society, enwebero fada ya apụta as a man of God, stand as onye etelu mmanụ, as onye unu na-claim na ha bụ the head of the church, na ha bụ makwa our how father anoint order of Melchizedek, apụtanube challenge a sitting governor, a sitting president, gwa sitting president okwu. Almost onye na-ayị ala Sheikh Jingiri pụtara sị na Muslim bụ the highest in the whole of Nigeria, that na onye na-achọrọ ịnọ ya pụọ. All the whole reverend father mee ọnụ pim, enwero nke kwu nwoke, enweghị nke reply nwu that man ahụ. It takes some prominent men of God, including Dr. Paul Eneche, was the one that you know that gave in to him hot hot. This is where your voice are supposed to be heard. Ọ bụrụ ebe Ebuka Obi n'okwuru na-enwe ike, because ihe igo rice n'ahịa ka onye na-eje adoration ya ego ya, ka onye na-eje Zion Ministry ya ego ya, including this so called eze nwanyị, including this so called eze nwanyị. Ekwuchakwa anụ m, to be for one is to be for all. Eze nwanyị, stop contradicting the body of Christ. Stop scattering what God is doing in the midst of our people. Stop it. If you hear nwa ihe iyi ekwu, shut up your mouth and leave the body of Christ alone. Let the body settle out its case. Ọ bụrụ if there is one, if there is none, shut up and live and live. Let others live. That is it. This video is for Fada Ọkụ na-ere ere. We saw your video admonishing Ebuka Obi to hold Fada Mbaka by his words, and they call him and ask him about the water. Ogologo okwu adịrọ n'ụka mgbede, ọkụ na-ere ere. If after telling Ebuka Obi to call Fada Mbaka and he doesn't obey you, do not be found in ife ọbụla Ebuka Obi na-eme ever again. Otherwise, your presence is an attachment to regain relevance that you have lost. Fada Ọkụ na-ere, very few minutes ago, you were the Ebuka Obi of that time. You had a lot of noise. You were everywhere. So n'ife nke ụwa na-aga aga, Fada Mbaka gwuru egwu si n'ụwa na-eme ntụgharị, ọ sị na chi chiri eju n'oge efe efo, ee, ọ sị ndị landlord kpachara anya. Fame can never last forever. Nothing lasts forever. Every single thing we are holding on to has gone already. Even our lives has been outlived. So you called Ebuka Obi as a senior in ministry, as onye machukwu wee karịa ya, wee sị ya na ya kpọọ Fada Mbaka. You don't know what Fada Mbaka had done to for him, but go abụ Fada Okwu na-ere ere, go ama Fada Mbaka. So I think you know a little of what was done for him. I think you, Father, Father, do you know? At some point, the Catholic Church is an Ebuka Obi by an extension of adoration. They exiled Father Mbaka. There's the Father. Because na Father Mbaka decided to be under someone. Imagine that the auction of Father Mbaka bụ auction now under somebody. But he chose humility over whoever he is. He pick you, he meets you in the junction of nowhere and take you everywhere. He will give you relevance. You don't know what the Father Mbaka had done for Ebuka Obi, right? You don't know, Abi, you know. Let us assume now that Father Mbaka is occultic. What does it mean? That probably Ebuka Obi is now occultic. Let us assume that Father Mbaka is a dead man come alive. It simply means that he grabbed this boy by the hand and let him die and come alive so that he can live above principalities and power. Let us assume you don't know what he did for him to bring him this far. You have who else could have done it for you? Somebody that will continue sowing, pouring into your life, even when they are dying. Father Mbaka picked up his phone. Ebuka Obi, please remove my profile picture. Remove me from your profile picture. That is the only sin Ebuka Obi melo. That is the only sin Father Mbaka melo. For that particular sin, somebody better test testimony and see we saw Reverend Father. Ndala, we saw Reverend Father on the screen. But the Reverend Father afa, ka kiti baba chegenti. We saw Reverend Father. Since when did Father Mbaka become that small? To be seen in the middle of a window. And then Enugu State will keep quiet. Why am I making this video? Father Okunerere. If Ebuka Obi doesn't listen to you and call Father Mbaka, leave Ebuka Obi alone. You are a Catholic, you are not a brother. You went through the process, eh? You are a Catholic. Leave Ebuka Obi alone. Unless you are using him to gain relevance. Bịa ka asa gị okwu. Nke mere se fotopia. You murdered Father Mbaka. Because of you, asị Mbaka na-achị m na asịrị. Yes, because you always you, this is a you always carry this boy out. Now we are not gonna do ya na mma. And so the people who saw that you have poured your you have poured your spirit on this flesh. The people who watched you pour your spirit on this flesh, they followed that flesh in your absence. Do you know? You murdered you Elisha murdered Elijah. You murdered him. And now you want to be begged to call your father. You had the audacity to say, hey, well, one father, hey, well, somebody be your father in God. And the person is dead. What did that person do for you? That your father in God, what did that your father in God do for you? You forget your history so soon. You forget who you are so soon. If this were not coordinated, Father Mbaka in Lagos started off your ministry on the grounds of this man. Now you have gained relevance, and I say, call your father on the phone. Ebuka Obi, whether you like it or not, Father Mbaka bụ papa gayema. Na ye na be adoration. Father Mbaka bụ your father that we know. Imegidere mmadụ ihe, megidere mmadụ ihe, ihe buru mmadụ ọnụ, meru mmadụ ekpere, jeru mmadụ ije a na-ada eje eje, kwuoru mmadụ okwu a na-ada ekwu okwu. Ị na-eru nzuzo onwe gị, ị maka na-emerụ onye ahụ. Onye ahụ nwere ike ọsịsị na mgbe ahụ ị na-emere adatị na ọ na-atọ ụtọ. How much can you pour in the ocean? How much? How much can you pour in the ocean now? How much do you have that you will empty in the ocean now that you will say that the ocean have seen money? Father Okunelele, I know you will see this video. If Ebuka Obi doesn't call Father Mbaka, for the sake of your oath in office, si ebe ahụ pụọ. Ehe, oge nke ahụ agagokwe. N'ọzọ onye ọfụrụ ka anyị na-ene anyị ya. Ịghọta? Onye ọfụrụ jeka ịpụtakwa kịta ga-apụta. Ndị njejoshi na nyajoshi will still appear there any kpararararam because they are looking for themselves. They don't even know. Ofu ndị ahụ na-eje ụka, ofu ndị ahụ na-eje dibịa, ofu ndị ahụ na-eje meeting ndị Hausa gwọrọ, ofu ndị ahụ, none of them no, ofu ndị ahụ bụ ihe we Bible for decoration. A new person is coming. Okay? Fada ọkụ na-elele. Go and respect your ịma ife ọ bụ ịbụ fada bi. Ọ bụrụ na Ebuka Obi egolo gị ntị, kpọọ papa ya na phone. Ee, ọ bụrụ kpọọ papa gị, kpọọ papa gị, sị papa gị, ee ee, kpọọ papa gị, sị, "Daddy, I'm sorry, whatever, forgive for let's forget it." That's all. Ịkpọ papa gị, sị, "I am sorry," na isofebere isi sorry. Every single road we are gonna pass through in this life, there are people who already passed that road and conquered that road. Every single thing we are all hoping to become in this life, there are people who has become it quietly, peacefully. Many are gone anyways. You call your father and say, "I'm sorry, Papa, I'm sorry." Nganga. Ọ sịrị m nwe foto. Ichefu every single thing that was done for you to give you the life you had today. Father Mbaka gave you his angel. Ọ bụgodị na o nwere ife ọzọ. Maybe if he has done nothing for you, he gave you his angel. And that his angel is what you are working with. The first time you went there, he told you you are stealing with the name of God. I have the video where he was admonishing you for being a thief. And then he turned around and began to bless your life. Ọ bụrụ na o nwere ife ọzọ, Father Mbaka for giving you his angel, you will go and apologize to him. If you ain't apologizing, ndị Reverend, I don't know why Reverend Father si Jesus.